Petition, find favor in your presence for the salvation of Ignatius of Loco and all who have died in Christ, who is Lord forever and ever. Praise be Jesus Christ. People achọrọ m ikwu obere okwu. Ọnwụ bụ a transition. Mana dịka isi wee bụrụ mmadụ, onye na-ewute anyị maka na anyị ọfụzi onye anọ nso. Ọrụ anyị dịka ndị otu Kristi bụ ị na-etinye ya n'ekpere na-ayọ Chukwu ka ọ nabata mkpụrụ obi ya, bikos nọ okwu anyị ncha niile ya azakwa aza. Ka burial ọbụla abịa, nke ọbụla onye ọbụla abịakwa, ka ọ bụ ihe na-arịmaịndị anyị n'otu ụbọchị anyị adịkwa otu anụnwa onye anụnwa ji na ndụkwa ka ọ wee nọnyere ya, ka mbọ niile afọ niile ọ ka n'ụwa hapụ ibu ihe n'anya n'iyi site na Kristi onye nwe anyị ya agbadabazi na iyi maka itinye arụ nwanne ya nwoke na the